aga m ahapụ anyị Igbo gaba ebe ọzọ gabiri, aga m ahapụ anyị Igbo gaba ebe ọzọ gabiri, anyị Igbo ga-adị ndụ. And I can't pipe with it. I can't tell pipe now. This is yes. That is just the storage bag. Here, but the pump, the biogas pump. You understand? Even without it, you got right. You know, may go see the two. Can go see the difference. Work out. Now, if I look at the gas, it's a music now. All because never Am I to continue? Mana, for this course, add the pressure at the back. I got to look at I got to any question in future, you drop it there. And America, you never ever think that your ancestors were capable of doing anything. The pyramids you find in different parts of the world, they started here. In Chico, Agunkan project, I name. What about add the pressure at the back? Yes. That is just the storage bag. Here, but the pump, the biogas pump. You understand? Even without it, you got right. You know, may go see the two. Can go see the difference. Work out. Now, if I look at the gas, it's a music now. all because never the size of the installation actually plus the toilet a jiri tank size ahụ eme ya akpọpọ ya the way Kaniru rice. Their MD bụ onye nwoke ọ fụrụ mbọ anyị na-agba wee sị na ya ga-akwụrụ mmadụ ise ụgwọ mụ họrọ mmadụ ise kpọpụta mmadụ ise ọ ga-akwụrụ ụgwọ ka enye this training. Then their product there Kaniru rice. A ga-amụ ihe ama maka na ihe metụtara Igbo na-amasị ha. So we believe that after today's training, that some of us will live here with the mind of starting our companies. In a gas passage. In a gas what? Passage. In a gas what? Passage. Yes. We now have the pipe. Remember, we have three major types in biogas production. Inlet pipe, outlet pipe, gas pipe, and outlet pipe. These three pipes, they are the pipe in every biogas installation or production. Once this is higher and this is lower, it must try to go outside here. But because of this bombing, outlet bombing, it is no longer going to come out. That is why you can generate. na onye fụrụ nke onye mmadụ nke oge gama nke ya ebe unu mere ọtụtụ mmadụ dị otu a nwere future hope asọ ya abalị unu training na-abịa training na-adị ezigbo mkpa amụtara m ife na ya ọ ya enye aka
Oziọma ọdịnala emetega anyị n'ụla. Oziọma emetega anyị n'ụla. Oziọma ọdịnala emetega anyị n'ụla. Oziọma onye ebuzo ọ ga-abụ onye ikpeazụ nwanne m. Chimekwela, Chimekwela. Aga m ahapụ anyị Igbo gaba ebe ọzọ gabiri. Aga m ahapụ anyị Igbo gaba ebe ọzọ gabiri. Anyị Igbo ga-adị ndụ. Ụmụ agbọghọbịa, anyị Igbo ga-adị ndụ. Ndị nne na ndị nna, anyị Igbo ga-adị ndụ. Agha kara aka na-eri ngwọrọ, anyị Igbo ga-adị ndụ.